Ụmụ Igbo daalụkwanụ, ekele m unu ndị ọma m ji eme ọnụ, daalụkwanụ, ka ụwa mara unu mma, ka afọ ọhụrụ a bụrụ afọ ịhụnanya, ịdị n'otu, ọganihu na mmụba nye anyị niile. Ndị be anyị, e nwere ihe dị mkpa m chọrọ ka anyị tụlee, n'ihi na a sị na agbakọta ọnụ nyụkọọ mamịrị ya gbaa ụfụfụ. Ụra tọwa ụtọ, ekwoo ya ekwoo. Ngwanụ, ọnụ ntị unu n'ala ka unu nụrụ ihe m na-ewetara unu tata. Biko, achọrọ m ka onye ọbụla ga-atụnye alụ n'okwu a. Ọ ga-agbasi mbọ ike hụ na o dere ihe odide ya n'okwu Igbo. Biko, edekwala ya na Bekee, n'ihi na ihe a bụ okwu ụmụnna iji mara Chineke n'ahịa unu. Biko, ọtụtụ n'ime unu na ha ajụla m ihe banyere Anioma steeti. Nke bụ eziokwu bụ na Anioma steeti gaara abụ akụkọ mmeri ma ọ bụrụ na ihe niile gara ka o kwesịrị. Mana n'ihi na onye omeiwu bụ Maazị Ned Nwoko na ndị otu ya agbaala ọbara gbaa mmiri ịhụ na Anioma steeti bụ ihe bịara na mmezu. Mana ndị be anyị sịrị na o mewere ma chi ekweghị onye otu a atakwala ya. N'ọnọdụ Anioma, ọ bụghị chi ji ya, ọ bụ ụfọdụ ndị Anioma ji onwe ha. Biko, gekwanụ ntị, geenụ ntị ọfụma, n'ihi ọ bụ anụ ruo ege ruo. Mgbe ihe Anioma steeti creation chịrị ọkụ n'afọ gara aga, emere m ka unu mara na ndị ọchịchị obodo Naijiria kwetere ka ekewapụta otu steeti na South East iji mezuo ya steeti 6 ka ọ dịrị nhatanha n'ebe geopolitical zone ndị ọzọ nọ na Naijiria nọ. Anyị maara na ọ bụ naanị South East nwere steeti 5, ebe ndị ọzọ nwere steeti 6 na 7, belụsọ South East nwere steeti 5. Nke bụ eziokwu bụ na e nwere ọtụtụ steeti weliri isi mgbe ahụ, dịka Anioma, Ada, Etiti, Orash, Abadere gawazi. Mana anyị kwekọrịtara na ọ bụ sọsọ Anioma ka anyị chọrọ, n'ihi na Anioma etozuola ịbụ steeti nke onwe ha. Anioma dị over 6.4 square kilometers. Anioma ka ma present Imo, Abia, Anambra na Ebonyi ibu. Ọ bụ naanị Enugu ka Anioma ibu. Anioma nwere mmadụ, nwe ala, ma nwekwa nri ala Chukwu ji chọọ ya mma. Anyị ekpebie ma kwekọrịta na ọ bụ Anioma ka anyị ga-akwado. Anyị ewere hapụzi ndị Anioma ka ha chịkọta onwe ha ọnụ, kpebie isonyere anyị na South East ka e wee kewapụta ya bụ steeti. Ndị be anyị, ebe ahụ ka nsogbu malitere. Biko, gekwanụ ntị o. Ndị Igbo si na ala adịghị mma bụ uru ndị nze. Ụfọdụ ụmụnne anyị na Anioma, ọkachasị ndị ka na ukwu anyị, bịara na-afịrị ọnụ na ha achọghị ka Anioma steeti nọrọ na South East, agbakwa nnụnụ na-efepụga. Ị ma na ndị a pụtara na-akọ ya tiyati, na-akọ mbele o. Nke bụ eziokwu na ọnụma juru m obi, o jupụtara m obi. Achọrọ m ịpụta nọrọ ndị ka na ụfọdụ ndị Anioma, achọrọ m ịpụta bee ha ka kanda, berichicha ha. Mana ọkwa m cheta nna ya ukwu Ned Nwoko, Deputy Jesus, Igbezu TV, Spirit Almighty na ndị ọzọ na-akwado ihe gbasara Anioma n'ala azụta ikikere eze ntaya like this nsị ndị a chu na azụ ọlụ ụlọ ma onye ihe ngara ime ụlọ. Nna lekọta n'ukwu anyị, the least developed region na Anioma iwetara anyị ọnụ. Ndị anyị chọrọ inyere aka, ndị anyị na ha na-achụ mmụọ tụgharịzie azụ, were sị na anyị na-esi mmụọ fịa nkwaji gbakwa ihe ọjọọ. Nke kachasị gbawa m obi, anyị niile kachasị gbawa anyị obi, bụ mgbe the Asaba nke Asaba tara bịa sị na ọ chọrọ ka Anioma nọ na South na ọ chọghị ka Anioma soro ndị South East, na ụfọdụ ndị be ha na Asaba si gala bịa. Ịmazinu na ekwensu jiri ya kwara ngwa ọrụ ọnwa ole na ole gara aga. Nna ọ chetọrọ m, mana obi ụtọ m bụ na ọ bụ eze naanị ndị Asaba. Ọ gaghị ekwuchitere ndị Ọgwashi ukwu, Igbo ụzọ, Ọnịcha ugbo, Ubulu ukwu na ndị Anioma ndị ọzọ ọnụ. Naanị Asaba ka o nwere ọnụ. Ọ gwụla.
Mgbe ndị omeiwu anyị na South East hụrụ na ya bụ ekwe na-akụzi nkerefu, ha agbapụ ọsọ kwekọrịta na ọ bụzi Anim steeti ka ha chọrọ. Isi obodo Anim steeti bụ Orlu. In fact, omeiwu nke Orlu Senatorial District bụ Maazị Osita Izunaso akpapeela gọọmenti haus nke Anim steeti, ebe ụfọdụ ndị Anioma chọrọ ịkpọ sensị. Ndị South East ewee chetara ha na anyị bụ ndị Igbo na anaghị ata nchi anyị ata. Na nke mbụ, Anioma in South can't fly. It can't sail. Biko nu chere ka m sụta oyibo. It is not feasible because it is our slot. It's South East slot. Ihe m ji eme ihe onyonyo a bụ na ike ihe ndị a niile agwụla m. Amaghị m ihe ndị be anyị na-azọrọ maka o pere aka ọ bụ ndị isi agụ eziokwu niile o pere aka. Mgbe Asaba hụrụ na nkwa akụgharịala, ya mekpuo ka eju, ọ bịara ghasaa atụmatụ nna anyị ukwu Ned na-agba ala ọbara gbaa mmanụ tụpụta. Amaghị m ihe oche na anyị bụ ndị iberibe ọkwa ya. Anyị were dịrị anyị nye unu na ndị otu unu abịa inye anyị condition for what? That's the greatest insult ever. And as it stands now, nsogbu adịla, nsogbu dị. Ndị be anyị ekwechirila na ọ bụzi Anim steeti ka ha chọrọ with capital na Orlu. If Anioma wants to join, ka ahụ gbasaziri ha. Ndị Igbo abụghị pushovers. If ilie na you are doing us good, ịbịa soro anyị na South East, biko you all can stay back in your delta. Ebe eriri unu eri, a na-ahụ mbịa mana ahụ ndị ụfọdụ Igbos want na anyị chọrọ ịnakọrọchi ihe niile. Unu dị iberibe. Kedu ihe unu enweghị ị ga-apụli na-eziga ezi ahụ m onye delta ahụ m who knows you. Onweghị onye ma gị. So unu file na unu na-emere anyị ife. Come on, ka nọrọ n'ọdụ. Ana m ekwu otu o si dịrị m n'obi o. Anaghị m eme pretense. I hate nonsense. That is exactly ihe ndị ezi Asaba mere. Nke ahụ o ruo echi, ọ bụrụ na Anioma daa, ka ndị be anyị mara na eze ndị Asaba so na ndị mere ka Anioma daa. Anyị nọ na South East nyere ha ohere na ha wuru onwe ha n'ala. Ọ dị egwu ndị Igbo onye mere anyị ihe a ọ ga-adịrị onye ahụ na mma. Ma gwakwa gị eziokwu. Mana ụmụnne m, iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ. Nna anyị ukwu Ned agbaala mbọ ịhụ na Anioma soro South East, mana ụfọdụ ndị be ha na-achọghị ọganihu Anioma ekponyere ha aja na garị. Eji m ohere a na-arịọkwa nna anyị ukwu bụ omeiwu Osita Izunaso. Nna m ukwu, biko iwe gị adịla ọkụ, iwe gị dịkwa n'ọkụ ya adajụ. My governor bụ nna anyị ukwu Hope Uzodimma, papa nnukwu, biko butuo gbaghara ha. Biko kpashanụ ihe ahụ. Unu kpashanụ ihe ahụ biko. Ebe ndị Anioma adịla mwute, biko gbagharanụ. Agaghịkwanụ awụfu ezigbo mmanụ ebe a chọrọ iwufu agharị ya nkwụ. Ndị m na m ha, papa ukwu m, biko medaa n'obi unu. Biko ka anyị gbaghara ụmụnne anyị. N'eziokwu agwa ha kpara ezighị ezi. Ugbu a ha abịala n'uche zuru oke. Ka anyị biko kwado ha. Bikozienụ, biko papa m ukwu, biko ka anyị kwado ha. Ọ bụ nụwa bụ ndị anyị na-elekwasị anya imezi ma dozie ala Igbo. Ọ bụ mmadụ ga-eme ya. Nne m ukwu bụ ọkammụta Nnenna Oti sị na ọ bụ mmadụ ga-eme ya. Biko unu mezienụ ihe anyị na-anya Anioma. Ndị Igbo mụrụ m, ọ bụ ihe a ka anyị nọ n'ime ya. Kedụnụ ihe unu nwere ikwu nkwa? Biko gbaanụ mbọ ide uche gị n'asụsụ be anyị. Inugo? Daalụkwanụ ndị ọma m ji eme. Don't forget to register for our Igbo class. If you don't know how to speak Igbo or your kids don't know how to speak Igbo, rush now and register. And our content creation class is still on. Don't forget to DM me. I'm just a DM away. Bye.